guys, in my country where I come from, there is a tradition that whenever your wife is pregnant, you will carry your sister and give to your husband. Because as a wife now, there are some certain things you can no longer do, some certain duties that you can no longer perform as a pregnant woman. So that is why the tradition now demands that you will carry your sister and give to your husband the way I'm carrying my sister now and I'm giving her to my husband. But you no go give am belle. You will still stay, take care of my sister will take care of you, help me and do some duties that I cannot do. So now the thing is it like you this tradition I don check well for this Nigeria, it's not being practiced in Nigeria. Why? Is you no go like, is it like you people will not like to like include this kind of thing in your tradition? I don't know, maybe what do you people think, men? Because I'm pregnant now, my sister is already here to help me so that my husband will not go outside and be looking at the other girl. That is why our tradition that says instead of your husband to go outside, carry your sister from inside and give to your husband. Now no cheating, make your husband no for go look outside. How una say am my Nigerian brothers? It will make sense. So people should just try and think about it. They can include it in traditions in Nigeria. You go over sweet. What do people think, please, my Nigerian brothers? Ndị be anyị n'obodo nsiwa abịa ụmụ omenala ndị be anyị na-eme omenala ahụ nne bụ ụdịrị nwa ọbụ aka na mụ dị ime ma ngwa ka nsị nwunye gị dị ime idulu nwanne gị nwaanyị dulu die di gị ka ya na di gị nọrọ maka na ụdịrị nwe di ya ime onwe dị ya kwesịrị ome ime ọ dị some things o kwesịrị ka ị na-eme asị mago na asị woman ewu mana nkịta ọbụla ma adịghị ime omenala etinye na nwaanyị ọbụla dị ime ya n'obodo nsi na nwaanyị ọbụla dị ime kata ma adịghị eje n'ezi nne ya n'ezi na-agba ya n'ilo omenala sị nwaanyị jee n'ime ụlọ gị dulu nwanne gị nwaanyị ụdịrị ji dulu ya nke mụ ka ị due di gị ka ya na di gị nọkọ mana di gị ya tụrụ ya ime mana agba ya nọ n'ogbuo mma mana nkịta tiri ihe nna-achụ bụ ọpụta na omenala nwa dị na ọ dịrọ n'obodo anyị Naijiria maka ndị na-emewe ụmụ n'anya n'aka ndị n'aka ekpe o nwere ebe ebule na-eme omenala na Naijiria nwadịghị ọbụla nwaanyị dị ime idulu nwanne gị nwaanyị dulu bie di gị abụrụ m ya izi ihe nna-achụ bụ dịka ndị be anyị onye adịbadị ha ma anyị tara ya tie na omenala nwa n'ime omenala anyị na-aghọtago anyị kwere omenala nwa adị ya n'ime omenala anyị ka o rie nwunye gị dịkwa n'ime kata m eje n'ezi ihe anyị na-achọ n'ezi nwunye gị eduli ebie gị n'ime ụlọ ya rapụ ịga n'ilo ịnọ n'ime ụlọ rapụsị ije n'ezi onye adị mma dịko tara ya n'obe na anya n'ime okwu nwanne egwu ọya abalị ugwu ọya imechi na imechi akịtị ide na-asị m deje dịko ya ka sị ka njọkwa deje. There's gonna be a very big difference though. Hey! Okay. Now wow! How did it come? I'm imagining my life, Charlotte. Just one key. Now wow, yeah, I see what I don't now wow. Max was sick. When Max see this thing, Max No, don't touch. no